ndị be anyị ndewo. Nke a nke abụọ m na-ekwu okwu na igbo okwu taa. N'Igbo ka m ga-eji ekwu okwu a. Ndị m na-agwa okwu abụla sọ ndị Biafra, ndị mụ na ha nọ na-ata afụ na-achọ maka Biafra. Ọnụnụ na-esi anya nsogbu anyị na-enweta bụ na enwero umbrella body jikọtara anyị ncha. A sị na enwere umbrella body jikọtara anyị ncha, a clearing house. Ọ ga-awụ ihe ọgwụ na a na-eme abịakwukwodi ebe ahụ gba ya ka izu. Enwekwara onye na-eme ihe na-adịrọ mma ekwuo ya ebe ahụ. Enwe onye chọrọ ime ihe ọwụna ọ bịa ebe a kwuo ya. Enwere oge ekwuru okwu maka de facto customary government. Mụnwa sọpọtụrụ ya. Ihe m ji sọpọtụ ya bụ na anyị dị suppose inwe clearing house dịka m kwuru nga. Mgbe a zahụ kọmitii ahụ nnọọ ezigbo ọrụ na that de facto gọọmenti. Ha bịagwa m na mụ na Asare Dukubo ga-abụ joint chairman. Si ha mba, si mba. Si ofu onye ya bụrụ ya, ọ ga-awụwu ya, na-emewu ihe nọ na ya. Achọghị m ka abịa fụ ya dịka ihe na-atọ atọ ma ọ bụ pawa ka a na-azọ. Ofu onye ga-awụ ya, ndị ya ma tozuru oke ịwụ ya. Esha na-eme inauguration de facto customary government of Biafra. M gara. Unfortunately, all the only meeting I attend with them. Before. The only first and last meeting I had with 3 agenda. I say, now this de facto government I na form Gabon that umbrella gejikota ndị ọwụna bụ ndị Biafra dịka isi kwu na ọ ga-abụ representatives ga-anọ na ya. Na representatives a ndị ọbụla nọrọ na bọdị ha, Bimasọp n'ọrụ onwe ha, IPOB n'ọrụ onwe ha, Biafran National Council n'ọrụ onwe ha, tụ ndị ọbụla n'ọrụ onwe ha. But anyị nwere ike na-ewepụta mmadụ abụọ mmadụ atọ representatives ha ga-anọchitere anyị anya. Ọhịa anyị ji fọm ya, ha si na ọhịa ji fọm. Si ihe izizi anyị ga-eme bụ onye ọbụla ga-agbaghara nwanne ya. So n'ọbụla nwanne gị mere gị ga-agbaghara ya. Ma gwara na ọrịdị na-akpagbo m nwa m nwoke bụ Nnamdi Kanu, na-agbagoro m ya. Adụsi n'ubi pụta si nke anyị nọ taa sachọkwa m onye ọbụla ịpụta nga akọtọ Nnamdi Kanu ọzọ. Aka m gwara m na mbọsị a n'abalị, I think ebe from 10 o'clock I meeting na Zoom meeting ahụ. Si na ọhịa izuzu anyị ga-eme. Si na nke abụọ m jiri bịa my own agenda bụ unu ga-agwa anyị ihe ga-abụ agenda de facto gọọmenti. Unu ga-ewepụta agenda de facto gọọmenti a ga-ama eji achọ Biafra. Na-abụghị pụta asị Nnamdi Kanu mekọrọ ka Uwazurike eme nka onye nke abụ ga-awekọcha onwe anyị. So ọ bụrụ ha na-ekọcha onwe anyị na mma wụ memba. Nke ịtọ m gwara ha n'abalị ahụ bụ na anyị ncha ga-ezukọta ọnụ otu anyị fọm de facto gọọmenti na kwuo okwu maka Nnamdi Kanu ịpụta na detention. Ihe anyị atọ m gwara ha n'abalị ahụ. Onye si n'ọwachi ha wetara record that night. Aga m ebe m kwuru ya. Notwithstanding oge anyị mechara meeting ha n'abalị ahụ, mgbe a gbasakwara nkwusịrị okwu maka nkwusị okwu ha kụziri ha na meeting, I still call them individually. Ndị ọnụ na-ekwu n'okwu na that de facto gọọmenti gwa ha na look, ihe anụwa m kwuru agụ m na ya na ahụrụ m radios ndị emepasịrị ndị otu de facto gọọmenti mepere si na ihe ụlọ na-ebrokast ebe ahụ
nna na-agwa na Nnamdi Kanu mere nka, Nnamdi Kanu mere nka, Nnamdi Kanu mere nka. So ọ bụrụ na unu continue with that broadcast na mụ na unu ama arụkọ. I told them, I made it known. Immediately m kwuru ya ha bido kwụsị na-akpa ha m na redio ahụ. Maka na-ekwu emebu ha ebido broadcast. Ebido kpọcha ha ndị ọkwa na-agbalitere na the organization. Ha na-akpọba ha m before. Immediately m kwụsị akwụsị ịkpọ ha m ma ọgbachie ha nkịtị. Ma continue na-akpọ ha ya. Because of my continuous mentioning and criticisms against Nnamdi Kanu, I made them know that Mabia until Unapose in a use any Biafran flag platform to criticize somebody on a prison. Obo na ime mehe Biafra. I am more about why Biafra in the memory because it's all Biafra. He gave a good more forgive for your one at all for you. Him to know background now, Maka. He didn't matter. Obo nine were a clearing house, central body. In here, matter a guy name. So, since I had wrote out when I had a meeting of the that first day, inaugural meeting now. And this platform now, I say that from today, my being myself, my mom, we are no more members of de facto customary government. Because he went in a broadcast and I can Nnamdi Kanu. And when Nnamdi Kanu metro on this struggle, carry out Raph Uwazurike. Nobody. Man, for the interest of this struggle, Mawara, Onyokona, Mugwa had this now. Maybe a car, and I couldn't understand. So all of you know that this de facto government, Unu social banana party, not for me. Man, to be unknown at de facto government, who's ending. Uno the workers in Nnamdi Kanu as my own only enemy. It's wrong now, but all of you were together. I told them. Come on, majority of them, one day in on time. Before. It's over 2 years now. I carried it on myself, but change it. But I'm not calling on and one time for that. That's what. Now, as a clearing body, I'm not going to get a bank and carry a man. Never knew a clearing body in the pussy now, not internet. Mwa was recall my support to President of Igbo president or Nigerian president of Igbo extraction for the interest of Biafra struggle. Him to the actual support onye Igbo president of Nigeria maka ordinama ha na-eme ordinama Biafra. Ọ bụrụ na onye Igbo bụrụ president taa ndị a na-apụtata na-akpọ m iyi ndị otu anyị nọ na-akpọ m iyi ndị apụtacha tas na ha bụ ndị Igbo na-azọ president Biafra ọ Nigeria ndị Igbo kedu nkata na ha kpara ndị ya sọpọtụ ha ha ga-enwe nkata gị na ha ga-akpa kedu nkata na ha kpara maka na onye Igbo bụrụ president taa that 8 years ọ ga-anọ n'ọfịs ịmakwa Biafra ka ihe ga-ekwu onye Igbo ga-ahụ president ị ga-apụta nga mgbasị ngwa ọ ga-enye gị Biafra ị ga-ekwu ya ọgba akụ ga-ekwu ya ọwụ ugbu a na-emekwa ihe mere ka ị ga-akpa ya site ya dam sị ngwa ị chọrọ ịbụ president gịnị ka ị ga-eme ị ga-edeklara Biafra referendum ka ị ga-eme ya sị gị yes or no ka ị mara hipụ na support ya why ha achọghị ịbịa ha ma ajụjụ m ga-ajụ ha ọ ndị sị ha bịa ka ndị unu na abroad n'ofesi unu nọ ebe ahụ ha bịa nga ma le ha anya nwụsị a sọpọtụ ọ ga-azụ Igbo president gịnị ka ị ga-eme ị ga-edeklara Biafra ya sị yes or no because ha anaghị sọpọtụ anyị mma nọkọta sa ma sọpọtụ onye Igbo ewu president na-enwe ihe
More another 23 years at this struggle. Perhaps the longest. Before I happen the struggle, my worker, I get with him. Mjinaka. You go tell him Biafra. Only go chichapana 8 years I am on your Biafra. I won't now sabi chigis it or Biafra. That's it, eh? Oh, your brother just left yesterday, no give you Biafra. Now you want me to give you Biafra. So you are using this here Biafra for Wayo. Oh, him to not June. Ndinina Mapata, Nawa was with him and how did they go and car. A label no bill night house support igbo president. Oh, when I put us okay, what? I was a igbo president. I had told Biafra. Hey, I don't know when I asked. But to attend so Israel no more Biafra. I had to about igbo president. Maybe win. No more Biafra. Men I president more winner, my I president Monyai, no more Biafra. I hypocrite. Manovo Nanke, I got support to Macadao Igbo, Cable Chia. He was an action by. That's Sabana Monet no Biafra. Can we get with the Biafra? Or yet some Biafra, it's only such what when you bought a chocolate by Biafra. Can he get me? Go on our carrying a penat waka. Manayano and Nayanoya. And when you come on my much I had chocolate will blow my eye. Utelam Taura when I hear. Manokata. As a lawyer, Umakam Kuziron, na practice, Tao say, senior advocates of Nigeria. Also, new friends almost in the ministers and all these things, some were ambassadors. Manam lose all these things because of the struggle. So, name me na gije, Ebem Naga. And we have no bar. And we have John. We put us in a trunk, and I papa only in our support to or Kedu, only now be a hum waking a get bunkata, on Bob was there, Kaki, by her game. Oh, what? Kiki to show you Kesamba. It's all president of where. Getting he gave me when I get a white hair kite or Biafra. It's all president. I never got a president of Nigeria. Kapan K. Kaiketre, the Kenapa Biafra, Kaki say Naya, Yako Joraya. Oh, God, I have to me, Jan of a sea bound, unhapa, Nia Udoga. I couldn't, my head could not support. On him, Sikam Goon. In your name, only Mopia. Being myself an IPOB, I didn't know. Even IPOB, no one I didn't know. De facto government, and I did myself, I didn't know. And that, or I get saying what take you for. Oh, my Yanayaka. How about a moonumbo? Yini and I made him will receive. Yini and I got a gay, I got saga. And a personal Kumakante Munayane will. And when one about the Anata, Madam Mamma, now for me, you know, as no was wicked, they are ashamed of me. Don't worry, don't be ashamed of me. Me got a time of which you got is ashamed of me. You will have naga. On a saucer, na Biafra nebu, Naha, dress her, Nanda say a bona Mahamam Nehego. Imapanandi be my soban able candy I to the unable. I'm no namal. Mando try on unable. A man do try only now, no Aquaka. Sepotaha, Sanan only one at Biafra. That's him by or by say, oh, before I do the banner. Do you know? You can also I feel can able. I'm on my way out only was say, I wish no one upon him because I think that that's why I became. Emando to Ayole Ebuna, Ndipi Maso. So, I'm not going to change what's on that people. Now, wow. Onyo Buna, even night beauty. I went to last time. Since that beauty, Jicota no Wunaka.
I don't know. Ihe nsogbu niile a na-enwe ndị anọ iche ndị adị iche ndị anọ iche a na-egbu isi ndị Igbo. ESM unknown gọọmenti a na-egbu ke ndị a na-egbu ndị Igbo. Ndị amị ndị polis a na-egbu isi ke ndị a na-egbu ndị Igbo. Ọ ka anyị ga-esi enweta Biafra. Gịnị ụmụ gị ajụjụ? All the segments of Biafra agitation, all the factions, and what can a man be? Or couldn't they say what the Biafra? Now, the president farewell address, you'll see that no court get Nandi. MSL now, the governor of Ebonyi said, hey, my president, hey, help a political solution. The president will put a solution there. Address, so farewell address, oh, yeah. Keep at Igbo politicians are the worst people you can get in this world. Okay, you never know what I mean. Let's begin a president to the now political solution. Again, they see that's a man we have a ndị ihe gị na ha pụta awụ ihe na-ekwu echi. Ọhịa onye ọbụla ga-ajụ onwe ya ajụjụ. This our brother neighbor Nnamdi Kanu. Na ọ sọkwara ya mee ọ wee Biafra. Onye ọbụla suppose ịlaba aga n'eche. Ọ bụrụ na alụsọ ọgụ ahụ abata n'ụlọ edozie. Ọ bụ otu a onye ọbụla nọ iche iche ka esi eme ya. Ị na-egbu ndị Igbo na-anwụ isi. Kedu onye iche iche na nwere ihe omenala onye Hausa na onye Fulani onye omenala onye if not like ka na-egbu isi ndị Igbo. Ọ bụ na na-close the whole market every day. Enweghị omenala ma ọhịa ha chọrọ ka economy anyị daa n'ala. Kedu ka anyị esi enweta ya? Some people pụta ha sị, hey, yes! Ọhịa ga-ewute ha ka o wute ha. Ka eji ma na ọ na-ewute ha ya na-eme n'ala Igbo. Ala Igbo na during disarray. Ọ bụ na the whole Nigeria nọ in disarray. Kedu ala Igbo? Kesi na ọ na-ewute ha. Enwere mgbe m gwara unu okwu sị na mma pụtakwa ọzọ na criticize ihe IPOB na-eme. Nke a mgbe m kwuru ya unu ọnụ m ana m apụta ekwu. Ngwa ha anaghị okwu m take it tie na bank. Mma pụtakwa ma IPOB omere nke dị mma omere nke dị njọ ma ọ bụ ha mbe nke dị njọ agwụnọtọk ha eme ka dị mma m feel na m ga-apụtakwa sị ha nna unu agbalịkwalụ ma pụtakwa gwa ha ọnụ mana ahụgbe m ka ahụ m gwara ha ịpụta na-abụnye Naijiria aka n'anya. Ịchọ ha ka nna gị ukwu Nnamdi Kanu pụta ịpụta na-egbu ndị amị na-egbu ndị polisi. Ịchọ ha ka Nnamdi Kanu pụta ịpụta na-asị prezidenti bịaje na South East get sit at home for that period ka i wee zi n'ọkụ ma nwa obodo. Ịchọ ha ka Nnamdi Kanu pụta because president na-ahụ onwe ya na ya bụ the commander-in-chief of the entire Nigeria. Gị pụta na-asị ya onye ọbụla nọ n'ụlọ ya na-asị ya so na gị nwa wozi gị nwa nwa ebe a okay fine mgbe onye isi ga ya pụtawanụ ọhịa ọma ka ị megere onwe gị. Onye ọma ka ị na-eme onye na-akpọlishi onye ha n'ebe ahụ ha eji na-eme ya maka na ọwụgwụ nwa n'ebe ahụ ị gaa na-eme ya so onye ọma ka ị na-emere ya. Ọhịa na-egwuta m na ndị dị suppose ịma ihe a na-akọ ama ihe a na-akọ ọ na-egwuta m. Ọhịa onye ọbụla bụ onye na-azọ nwere onwe kpọrọ onwe ya Biafra dị suppose n'ebe anya jụọ onwe ya ajụjụ jụọ onwe gị ajụjụ sị ya na-eme na ọ ga-enye anyị Biafra. Kedu ka ọ ga-enye anyị Biafra?
ị chọrọ ịpụtazi ugbu a ị chọrọ ikwu okwu Biafra again chọzi ịnọ na Biafra ị chọzi ịzọ Nigerian president ị chọrọ ịsọpọta ha ewuzi agents onye ahụ na-awụrụ agent ugbu a kedu nkata gị na ya kpara gbasara nwere onwe kedu ashọransị o nyere gị na 8 years ahụ ọ na-aga anọ ọ ga-enye gị Biafra ọ ga-enye gị referendum ka ihe ọ ga-enye gị nye ahụ o kwere gị nkwa unu edekwere ede China iji asọpọtụ ya ị na-asọpọtụ ya for nothing ma akwa na ya wụ president ahụ echi gụnwa the first target ọ ga-egbu mana gị na edicha agreement ọ na-egbugodo gị ọma na agreement o kwere bọs anyị something ọ bụrụ ma o mee ya ọ nụrụ ya n'obi maka na ndị anyị na-ene anya unu wụcha oloro ọhụrụ enweghị unu ma mụ na ha emechala ihe enweghị mụ na ha mere edowere otu eji ekwu ya ọnya m sị ka m gwa unu n'abalị ya achọghị m igbu oge unu otu a mesịrị ihe a kịta emere m vidio this afternoon mekwa ndọwa ka m na-egbake ndị Biafra jụọ onwe gị ajụjụ ịlabaga jụọ onwe gị ajụjụ ma ihe ndị a m kwuru ọ bụ eziokwu ma ọ washi ọsọ gị kpọga m iyi elu taa ruo echi ma mgbe ọnwụ na n'ọganihu idowe ihe a m kwuru taa ige ntị ị ga-amakwa na ọ bụ eziokwu ka m gwara gị. Ndewonu, kachi bụ